Ogbonna Balance na Mumbai, ezigbo mmadụ, ezigbo nwa GTC, nwa BBF. Ogene, akụkụ na-emere aka. Ya, oh, Ịgba, ịgba, ka a na-ekwu maka ihe a, Ugwuoke Christopher Ogbonna, aka Balance na Mumbai, chairman Ezi Enyi Dị Mma Social Club of Nigeria, the CEO, Christos Medical Port Harcourt. Ee, isi kerekwere gị ndị ezigbo club gị, ndị Ezi Enyi Dị Mma Social Club, both home and abroad. Ee, ọpụta dị ka ịtụkwasị aka n'ime nke iji adị. Asị were mkpa were uche gaba ibe dị maka na mmadụ ka eji aka. Ịsịkwa ekerekwelụ gị ezigbo nwunye gị dịka Osisi Chukwu Christopher. A sị mere nwere esi ijebe ejebe ije awere bọsị ndokwa apụrụ ka ama. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you, Christopher. Happy birthday to you. Happy birthday, happy birthday to you. Many more years to you. Many more years to you. Many more years, many more years to you, Christopher. Many more years to you. Many more years, many more years, many more years to you. Anyị na-asị gị happy birthday. Anyị na-asị gị happy birthday. Na-asị gị happy birthday. Anyị na-asị gị happy birthday. Anyị na-asị gị happy birthday. Anyị na-asị gị happy birthday. Ngwa many, many more years. Anyị na-asị gị many more years. Ngwa many, many more years. Anyị na-asị gị many more years. Akụbọ unu emere ka. Ya, oh, onye eze na ya ahụ mere abalị ụbọ. Eze, oh, mmiri mara ogene, ọ mara ogene, ọ mara okwu n'ụka. Mmiri mara ogene. Mmiri mara ogene, ọ mara ogene, ọ mara okwu n'ụka. Mmiri mara ogene, ọ sọgbu ka alụ, hey. Mmiri mara ogene, ọ mara ogene, ọ mara okwu n'ụka. Mmiri mara ogene. Ọsagụ na abụ mmanwụ si nne. Mmiri mara ogene, ọ mara ogene, ọ mara okwu n'ụka. Mmiri mara ogene. Chaka chaka na amara udo. Mmiri mara ogene, ọ mara ogene, ọ mara okwu n'ụka. Mmiri mara ogene, ọ sọgbu ka alụ, hey. Mmiri mara ogene, ọ mara ogene, ọ mara okwu n'ụka. Mmiri mara ogene. Ebere ebe echewe egwu. Oyo, oyo, oyo. Chukwu Olise, anyị na-asị gị imeela. Osebụlụwa, anyị na-asị gị imeela. Chukwu Olise, anyị na-asị gị imeela. Papa o, Osebụlụwa, anyị na-asị gị imeela. Oh yes, in the presence of the Lord, I will bring my gift with thanksgiving and love. Oh yes, in the presence of the Lord, I will bring my gift with thanksgiving and love. Oh, in my heart, it is flowing like a river. I will praise my God with thanksgiving and love. I go Yeah. Oh, oh, yeah, man. Oh, yeah, man. Ayaga, ayaga. Oh, yeah, man. Oh, yeah, man. Aya, hụ m ihu m. Oh, yeah, man. Oh, yeah, man. Masị ya ga-agbasi ụlọ n'obodo. Oh, yeah, man. Ọ bụ ya gịrị bụ otu achụ ọba. Oh, yeah, man. Ọjọ ka na ọjọ ka agbasi ime ezi. Oh, yeah, man. Ndị ụka aka na mba mba ndị mụ. Oh, yeah, man. Ndị mụ aka na mba mba ndị ụka. Oh, yeah, man. Ma mgbe onye ọbụla Oh, yeah, man. Ihe ọbụla bụ na oji ha ọka akụkọ okwu. Oh, yeah, man. Ayaga, ayaga, n'iwe ụlọ otu esi erigbo. Oh, yeah, man. Oh, yeah, man. Ayaga, ayaga, ayaga. Oh, yeah, man. Aya, hụ m ihu m. Oh, yeah, man. Anyị ga-asụ aba anyị. Oh, yeah, man. Aba anyị ezi anyị ekwere mmasị nne. Oh, yeah, man. Ayaga, ayaga, ayaga. Oh, yeah, man. Oh, yo, yo, yo. Oh, yo, yo. Happy birthday to you. Ogbonna Christopher Ugwuoke. Eh, many more years to you. Odogwu Balance well Mumbai. Asị m ijebe ejebe ije awere bọsị ndị okwu na gama. Many more years to you. My classmates, DPF, Odogwu na GTC. Eh? Chairman, Ee, Ezi Enyi Dị Mma Social Club of Nigeria, both home and abroad. Nwanne, many more esi. Are we there here? Hey!